Orejiele otu a ka ọ dị omenala bụ ụzọ eziokwu na eko si ada omenala bụ ụzọ eziokwu ọwanyị na nge na-agụ n'ebe a otu ọ dị na ka ndị eze nwaanyị anyị na-enweta onwe ha ọwanyị na nge na-agụ ọwanyị na nge na-agụ ana m anụ omenala bụ ụzọ eziokwu otu a ka ọ dị ndị omenala bụ ụzọ eziokwu onye ọbụla gbaba egbe n'elu otu a ka ọ dị na-ati anya azagwa anyị ekpere ọzago maka onye ọbụla jecharanụ na-akpụ agbada wee naruo ya na chi ya dị na mma otu a ebe ha bụ ebe a na-abịa ma aka ọ bụghị ebe a na-abịa ka etesi ọgwụ ọkwa eziokwu otu a ka ọ dị ọ bụ Igbo bụ n'anya okwe akwụnanya ekwe Igbo bụ n'anya okwe omenala ụzọ ka ya akwụgo na-ekwe hụ n'anya nwa mmiri abịagwo wee hụ ya n'anya otu a ọmarịcha pụrụ iche abịagwo wee hụ ya n'anya otu a mmadụ anyị ji eje mba eje ọrụ onye ọbụla abịagwo wee hụ ya n'anya kele Chukwu abịagwo wee hụ ya n'anya live and direct enu nwokeke mgbadike eji eje mba ya nwa nge na-agụ n'onwe ya o sokwe n'ihu ọrụ ya ka anyị ji si na ya dịrị anyị niile mma ise maka na ije anyị bịara abụrụgwo ije mmiri ije awele ya ka o ji bụrụ ije awele onye agbụrụ tata ka abụ ya echi otu a taka agụwa na otu a ka ọ dị n'ụfọ ọta ka agụ mmanwụ ọta ka agụ mmanwụ ọta ka agụ mmanwụ ọ bido omenala bụ ụzọ eziokwu unu anụgo ka o si ada unu anụgo ka o si ada ọ ebe a ka ọ na-akpọtụ ebe a ka ọ na-akpọtụ ọ na-akpụ agbada ka ọ na-akpọtụ anyị na-anụ ka ọ na-ada unu afụ ndị eze nwaanyị anyị ka fa na-ajọrị onye ọbụla na-enwere obi aṅụrị ihe a na-eme ka na-agakwa o anyị agachabeghị na aka na-agakwa tọn by tọn na-akpụ agbada otu a ka o si akpọtụ na-akpụ agbada agazie omenala bụ ụzọ eziokwu ọ dịgo ka o si adị ọ dịgo ka o si adị otu a ka ọ dị ana m anụ ka ọ na-ada mana ntị echiri m ihu m anaghị agba na vidio nwa mmiri ihu m anaghị agba na vidio yeso ana m anụ otu a ka ọ dị otu a ka ọ dị ndị omenala bụ ụzọ eziokwu na anụgo ka o si ada ị na-anụgo ka o si ada nwa mmiri na-erekọdụ from Akpu Agbada here in Kelefi, Enugu State.